Ndị nke m mgbede ọma nọ. Ndị nke m anụ m ekenekwa unu tata bụ ụbọchị afọ. Ama m na arụ ike wala anyị niile ọjị taa. Anụ m ekenekwa unu n'ofu. Anyị apụtagokwa dịka anyị si wee kwuo na unu mana ije bụ ọgịga. Ije bụ ọgịga nya anyị ga na-aga n'agbanyero. Maka na ebe a na-eje etele aka mana ebe a na-eje dị nso ọ ka anyị si wee gbalịa ya anyị ga-ejikwa ozi anyị na-aga ama m na arụ ụdị si onye ọbụla n'ezinụlọ ya ama m na onye ọbụla pụtalụ anyị ga na-aga nọọ ije ka anyị bịa n'ụwa ọlụ ka anyị bịa olele ka anyị pụta emesịa echi ya. Ana m ekenekwa unu n'ofu ka anyị gaba n'iru na-etufuru oge n'ozi anyị ji bịa tata dịka unu si wee malụ ozi a abụrụ na ọ bụ tata ka ọ dabalụ dịka anyị si ghọta n'izu gara aga etu ife ga-esizi na-eme. Ozi a m na-ezite bụ ozi gbasara agwụ. Anyị ma na agwụ bụ n'ọnwa 5 nke ndị Igbo mana kịta anyị anọrọ n'ọnwa 5 anyị nọ n'ọnwa ana tata bụ oru ụbọchị tata bụ afọ bụrụkwa n'oru ụbọchị n'ime ọnwa ana nke arọ nke anyị nọ n'ime bụrụkwa ụbọchị ụka 6 of October nke nwa bekee. Mana ozi anyị na-eweta bụ ozi nke gagoluli aga ọnwa nke gagolo aga ọnwa ana dịka anyị si malụ maka ụnam n'ala Igbo. Ife m ji ekwukwa etu a maka ndị bịala ọfụ tata maka ụnam n'ala Igbo ọnya kpata o ji dị etu a obele oge nchigabakwa ọ bụ na nnaghachi ike ma m enwe n'ike na-ezite ozi n'ụbọchị ọnya ka anyị dịsi ka esizi etu a wee na-eme na-aga. Daalụkwa na ụmụnne m n'izu gara aga anyị chịkọtalụ ọtụtụ ife anyị kpatụsịrị aka n'ime arọ nke a. Anyị chịkọtala ọtụtụ ife anyị kpatụsịrị aka n'ọnwa mbụ n'ọnwa abụọ n'ọnwa Ifeke n'ọnwa anọ wee banyezie n'ọnwa Agwụ nke bụ ọnwa 5. Anyị chịkọtala ya ka echiche anyị wee gbakọta ọnụ ka anyị wee na-agazi ya na anya bụ njem ka bụ ọgịga tata ka anyị na-eneba anya n'ọnwa Agwụ maka na m kwuru sị na aga m abịa ka anyị na-akọwa Agwụ ka m kọwakwa site n'ife ndị mmụta oge nje n'ala Igbo ọnwa 5 na ọkala nọ na be anyị maka na adị anọ n'ezi eme Igbo ọnya ka m ji na ya nọrọ n'ezi eme Igbo ọnya ka m ji naluo ụnọ daa naanị mụ na ndị anị nọdụ ọnwa 5 na ọkala nrapụla n'Igbo bụ mkpụrụ ụbọchị 8 njele Abuja na mkpụrụ ụbọchị 8 ọzọ njele Abuja. Ndị ọzọ niile bụ ana Igbo ya o nwere ife anyị na-achọ anyị ga-achọtakwana ya. Ozi m ji bịa tata bụ agwụ dịka m si kwu n'izu gara aga maka na oge m na-alụba anyị o nwere ife nchọpụta mana anyị ma na ọnyanwa bụ ụgha eji wee kpoo ụwa ndị Igbo kpoghachi ụwa ndị Igbo kpochie anyị anya kpochie anyị ntị kpochie anyị echiche. Ọ maka ife nke m chọpụta ka m jisi na m ga-emeghalịsịkwa ozi ndị a niile nzisibugo mbụ ka o wee doo anyị anya ebe anyị na-aga. N'izu gara aga anyị na-ene anya n'okwu m na-ekwu m si Igbo dynamism, modernity and last human. Ife m tụpụtalụ n'atụmatụ ndị a niile bụ etu ụwa nke kịta nke nwa bekee si na ya nọ na modern world na anọ na new world order. That's another way etu ọzọ anyị nwee ike isi tinye na anọ na new world order ọnyanwa bụ modern world. N'ime new world order o nwere ndị ọ na-emetụta aka ndị ọ na-alụtụtụ aka na ọ ga-akwụsị ụwa nke fa. Mụ na gị bụ ndị Igbo
so na ndị ọ na-emetụta aka na ọ ga-akwụsị ụwa nke fa. Kedu ife nwa bekee ji na-ekwu maka nke a? Maka na nke a bụ ụwa nke nyanwa. N'ime oge a bụ ụwa nke nyanwa, ya ka o ji wee na-ewepụta ife dị iche iche. Ya ka anyị ji lue n'izu gara aga ekwute maka colonization, ife ọ bụ. Anyị makwa na enwekwa nke fa na-akpọ globalization. N'ụwa niile edizi onye ọbụla nso. Mana ife ndị a niile nwere ndị ọ na-abalụ, nwere ndị ọ na-akpagbu. O nwere ndị ọ na-abalụ, nwee ndị ọ na-akpagbu. Ndị ọ na-abalụ bụ fanwa bụ ndị si na-etu aka ụwa fa ga-adị. Ndị wepụtara atụmatụ a nke bụ modernity, nke bụ new world order. Ndị a na-akpagbu bụ ndị a sị na ọfanwa bụ ndị nwe n'ụwa nke ọzọ. Ndị dịka mụ na gị, ndị Igbo. Maka na nwaọtị na-ele na-esi si na ọ na-esi isi ụtọ. Ọ dị mma ka nwaọtị malụ ife kpata o ji esi, na ọ bụrụ isi ụtọ ka ọ na-esi. N'ọkụ na-elie, ana ọkụ a na-elie ka o legbuo ya. Maka na ikpeazụ n'ofu ebe ka ọ na-aga, ọnwụ. Ọ nke a bụ ife akpatụla aka n'izu gara aga. N'ebe afọ ka m ga-akwudo wee malite atụmatụ nke na-eweta tata. Maka na elu m na be anyị fụ na onwero ebe ụwa this new world order, this modern world, na onwere ebe ọ na-atinyere ụkwụ, onwere ebe ọ na-agbadoro mkpọrọgwụ. Maka na unu ma na analụ m ụnọ dịka nwafọ Igbo wee gaa njem dị ọtụtụ, mụ na ndị dị iche iche nọkọ. Mụ na ma ndị eze mmụọ, ma ndị eze nwaanyị, ma ndị dibịa kafara. Wee ghọta ife na-eme anyị, ghọta ebe nsogbu nọ, ghọta na nsogbu anyị dị omimi rinne, na onwerọkwa ebe ọ kwụsịrị. Ọ bụrụzi maka na mmadụ bụ onye omenani bụ na ọ ghọta ife ọ na-eme. Ọ bụrụ na mmadụ bụ dibịa bụ na ọ ghọta ife ọ na-eme. Ọ bụrụ na mmadụ bụ eze nwaanyị bụ na ọ ghọta ife ọ na-eme. N'eziokwu ofu onye nwere amamife. O nwere ndị mmanụ karịa ibefa. Ife onye ma bụ ife onye ọzọ na-amarọ. Nke onye ọzọ na-amarọ bụ nke onye ma. Ya na onwere onye na-enwero amamife. Maka na nke iche na inwe bụ nke onye ọzọ na-enwero. Nke onye ọzọ na-enwero bụ nke ngị nwa nwere. Ya na-etu aka ọ dị. So oge m na-alụ nọọ ife m fụgasị ka m ji wee sị na aga m ezitekwa ozi ndị ọzọ. Ọtụtụ n'ime anyị tata ma ife agwụ bụ, ọtụtụ amarọ ife agwụ bụ. Ọtụtụ n'ime anyị ka anyị na-ene anya n'izu gara aga, oge anyị na-ene anya last human. Ọ bụrụ n'ụwa ga-emebi, ọ bụrụ na mmadụ niile nọ n'ụwa ga-emechi. Mana ife last human na-akọwa bụ na ọ nwere ndị a ga-agbanwe fa bụrụzie okpokolo. Ndị a ga-agbanwe bụrụ okpokolo, fanwa bụ ndị dị colonized, fa bụrụ okpokolo. Njimatụ si na ọ bụrụ na mmadụ yi akwa malụ ọmụma na ntụkwasị sụọ ịchafụ na-asụ Igbo meli onye Igbo. Maka na onye a nwee ike jesie akwụkwọ dị iche iche mana ọ bụrụ onye Igbo. Maka ife na ọ ghọtara ụwa ya. Onye Igbo aghọtara ụwa ya. Ọ bụrụ maka na mmadụ na-agba ugili melie onye Igbo. Maka na ọ na-agba ugili mana ọ ghọtara ụwa ya. Ife o ji emebe ego ife o ji eli. Ọ ghọtara ụwa ya. Ọ ka bụkwa onye dị colonized. Gịnị bụ colonize? Atụmatụ m ga-eji maatụ mmabụla atụ oge gara aga. Ọ bụrụ na iweta njuna, ọ nwee ife a na-akpọ ọbụbụ na-aba n'ime okpokolo lie njuna. Olisie njuna, ọnọdụkwa n'ime njuna, obilu n'ime njuna, n'ime okpokolo njuna. Mana chegodu na ọ bụ na onye na-amarọ njuna fụ njuna na-akpụ akpụ, mana eziokwu ọ bụrụ njuna nọ n'ime. Ife nọ n'ime bụ ọbụbụ. Onye ma na ife a bụ ọbụbụ na-agwa onye afọ na-amarọ na ọ bụ ọbụbụ na ife a bụrụ njuna, o nwero ka o kweta. Fa ga-anụ ọgụ, enwele ike gbuo mmadụ.
maka na onye a nke a ga na-asị mana ife a bụ njuna na etu esi kọwalụ m na o nwere okpokolo na etu o si kọwalụ m na ọ na-akpụ akpụ na etu o si kọwalụ m na ọ na-asa asa naanị ma ọ na-aga ya na ife a m na-elibe ejuna mana ife ọ na-aghọtara bụ na ife bụ ọbụbụ abago n'ime ejuna lie ejuna wee biluzie n'ime ọnyanwa bụ klon etu a ka esi ekolonize ya na ọ bụrụ na anyị ga-abụ ndị dị iche anyị ka ga-abụkwa ofu ndị a mana ụbụla isi amamife apụgo amamife a ka anyị ji maka ya bịa tata ndị nke m n'ikpo ya afa kpọmkwem dịka atụmatụ m ji wee pụta taa agwụ ọbala anyị na-anụ agwụ ka anyị ghọta na agwụ bụ akwụ ọbala na agwụ bụ akwụ ọbala gịnị ka ọ na-akọwa mgbe anyị na-ekwu maka Igbo dynamism ka anyị welugodo agwụ wee ghọta gịnị bụ Igbo dynamism. Anyị ma na dynamic bụ asụsụ bekee ọ na-akọwa ife nwee ike ịdị na-agbanwe oge ọbụla mgbanwe nwee ike bụrụ ife dị mma mgbanwe nwee ike bụrụ ife ọjọọ ya na mmadụ nwee ike ịgbanwe dị mma nwee ike ịgbanwe dị njọ mana ife anyị na-ekwu bụ mgbanwe nke ndị Igbo n'ime ọnwa agwụ ka anyị na-eneta anya mgbanwe ndị Igbo wee were agwụ wee na-enye ya bụ atụmatụ wee kpọọ ya agwụ maka na ifi nọọ asụsụ na echiche ndị mbụ na ndị egede wepụta anyị nwa ọ bụrụ mụ na gị ọ bụrụ anyị nwa wepụta anya bụ asụsụ nke a bụ nke anyị asụsụ nke anyị mana ndị be anyị na-aghọtafie ndị be anyị ma ndị dibịa na-aghọtafe ife agwụ bụ ndị be anyị na-aghọtafe ife agwụ bụ ma ndị dibịa ma ndị eze nwanyị na-aghọtafe ife agwụ bụ ọnya ka anyị ji wee were nya bụ atụmatụ ọnwa agwụ ndị Igbo dynamism wee chọọ ka anyị welie wee banye wee ziko etu o si enye aka nwa bekee inweta ife ọ na-achọ nke bụ ụwa ọfụ imebi ụwa ndị mbụ na ndị egede ụwa mụ na gị bụ ụmụ ndị mbụ na ụmụ ndị egede last human ya na ọ bụrụ na mmadụ ama ndịzi na ọ ga-abụzi mmadụ akpụlakpụ ọ bụrụ na onye Igbo ama ndịzi ọ ga-abụzi onye Igbo akpụlakpụ ọ ga-abụzi onye Igbo ọdaghalịpụ nke na-amara onwe ya ọ ife ọ na-akọwa mana anyị ma na Igbo nwere eziokwu o nwere ife ndị Igbo na-akpọ eziokwu ndị Igbo si na eziokwu bụ ndụ na eziokwu bụ ndụ kedu ife kpata afa ji kwuo etu a na eziokwu bụ ndụ ka ndị Igbo ji wee sị nwata mala onwe gị mmadụ mala onwe gị anyị atụsasigo mala onwe ya n'oge gara aga kedu ife Igbo ji ekwu maka ya Igbo na-asị mala onwe gị ka ị wee dị mala onwe gị ka ị wee dị ọ bụ na oge ọbụla m weta ife m ga-enye Nweke mweli enye Nwafọ oge ọbụla m weta ife m ga-enye Nweke mweli enye Nwafọ oge ọbụla m weta ife m ga-enye Nweke mweli enye Nwafọ mwenyegide Nwafọ ofu arọ ịbụ arọ ili oru arọ ọgụ arọ kedu ife m na-akọwa enefego m Nweke anya ya na m na-akọwa n'echiche nke m na agwa m na-akpaso Nweke na Nweke anọrọzi na onye nọ n'ọbụ Nwafọ ya ndị Igbo si mala onwe gị ka ị wee dị ka anyị mala onwe anyị ka anyị wee dị maka na o nwere ife kpata eji si mala onwe nkịta ma onwe nwa ya ji agbụ wo efi ma onwe nwa ya ji agbụ muu onye ọbụla ma onwe anụ ma onwe osisi bi n'ọfịa ma onwe ya na mmadụ ga-ama onwe ka o wee zuo oke
ka o wee nọdụ na ndụ bụla ife ọ kwesị ịbụnụ ka o wee nọdụ na ndụ bụla ife ọ kwesị ịbụnụ ya na agba ofu nke bụ modern world, nke bụ new world order, maka na nwa bekee kpọrọ modern world ya ọ nke a bụ asụsụ bekee. Mana ịbịa na Igbo, ịbịa na ụwa mụ na gị, ife ndị mbụ nwa n'oge dị etu a na-abịa, na ndị dị ka mụ na gị ga-abịa, ndị nwere nghọta kụsara akụsa, ọ ndị mbụ mana anyị ga-abịa na ọnwa ọ ga-anọgide fa amụta ndị dị ka mụ na gị, fa wee kpọọ ndị agba ọfụ. N'ezie ọ bụrụ ife a na-ekwu maka ya tata, mana o nwere ife fa kpọrọ ndị a ụmụ atụlụkpa akwụ. Ọ ifefa kpọrọ ndị a ifefa kpọrọ fa bụ ụmụ atụlụkpa, maka gịnị? Na ndị a bụ ndị na-eyi ọgọdọ, ndị a bụ ndị na-amarozi ife, maka na ifefa chọọ bụ ọbụrụ ndị na-ama akwa, ifefa chọọ bụ ndị na-ama ife. Ya na anyị nwa bụ ndị na-ama akwa mana anyị amarọ ife. Ọ ndị mbụ na ndị egede wepụtara atụmatụ a, anyị wee pụtakwudie, mana anyị na-ekwu mana anyị aghọtara ife ọ bụ. Ya na modern world nwa bekee bịalụ imebi agba ndị mbụ. Ndị mbụ bụ gịnị? Ndị budolu ndụ mụ na gị, ndị n'ezie ọ bụrụ ebe anyị na-aga taa, ma ndị debela ụwa, ma ụwa nwa bekee o, ma ụwa onye ojii o, ọ ndị mbụ na ndị egede debelia, mana ya amarọ. Mana ọ bụrụ ebe anyị na-aga tata, maka na nghọta dị ka anị, ebe afọ ịkwụ na anị, ebe a osisi na-eto, nke a bụ enu anị ebe anyị kwụ. Ka anyị na-egwu anị na-abanye, igwe 1 feet oleba, igwe 3 feet oleba, mgbe ibido mbụ ụkwụ gị kwụ na anị, mana ka ị na-egwu na-abanye ka ụkwụ gị na-emi, etu a ka arụ gị ga-esi na-emi ka ị na-egwu anị na-abanye. Ọ ga-abanyegide olue n'otube, ọ ga-abanyegide onunu igwu elue n'onu, ọ ga-abanyegide onunu igwu akọva gị isi, ọ ga-abanyegide olue 10 feet lue 20 feet down. Nke a na-ezikọ na amamife dị n'ocho, level by level, layer by layer. Ya na ọ nwere ife ndị mbụ ma mụ na gị na-amara ọfa ji wee debenya bụ okwu, malụ na anyị bụ ndị ga-anọ n'ụwa nke kịta. Fajikpọ anyị ụmụazị kịta. Ya na agwụ anyị na-ene anya bụ gịnị na nghọta ndị Igbo, maka na atụmatụ fa, agwụ bụ agwụ Trinity. Ọnya ka ndị Igbo ji wee kpọọ ọnya ijite ịtọ. Onyanwa ka o ji bụrụ akwụ ọbala. Akwụ ọbala agwụ bụ na agwa gị na agwụ na onwe ya na ọnyanwa bụ nne. Agwụ bụ nne gịnị? Nne anwụ. Agwụ bụ nne anwụ. Anwụ bụ nne anyanwụ. Agwụ, anwụ na anyanwụ nye gị Trinity, atọ n'ime otu. Naanị ọtụtụ ife anyị na-afụ n'ebe anyị na-aka ụka n'ụka anyị na-eje bụ atụmatụ mụ na gị ka ewelu wee deghalịa. Atụmatụ mụ na gị ka edeghalịlụ wee nye afọ ọzọ dị iche. Ya na agwụ bụ agwụ atọ n'ime otu. Ndị Igbo kpọrọ idite atọ, nke bụ akwụ ọbala. Akwụ ọbala na-agwa gị na agwụ bụ nne anwụ. Anwụ na onwe ya bụ nne anyaanwu. Ọ etu a ka isi wee nweta ya bụ atọ n'ime otu. Agwụ, anwụ na anyanwụ. Ị ga-enweta agwụ. Ị ga-enweta anwụ
na ị ga-enwetazi anyaanwụ. Kedu ife ndị a na-egwu mụ na gị? Kedu ife onwe ịkọwa mụ na gị maka ọnọdụ anyị nọ na kịta? Dịka m si kwu na oge m lu na be anyị na ọtụtụ ndị amarọdụ ife agwụ bụ, maka na mụ na ndị kwesịrị ịmanụ nọkọ, mana ụfọdụ n'ime anyị nwere ifefa na-akpọ agwụ. Ọ bụrụ na fa na-akpọ agwụ ife a fa na-akpụ ya, nke a na-apụta n'ọgba aghara ede ya na ya bụ atụmatụ nwa bekee n'ụwa ọgbara ọfụ bụ ụwa a ga-emebi. Mmebi n'asụsụ Igbo na atụmatụ Igbo bụ ọnwụ. Na ndị Igbo onwero ife dịka ọnwụ anọrọ, maka na ọnwụ bụ na ife a na-akpọ ọnwụ bụ na ife emebigo. Ife mebie o mebie, ọ n'ọnụ azị kịta ka anyị nwere ọnwụ. Ya na agwụ na onwe bụ akwụ ọbala. Agwụ bụ akwụ ọbala. Akwụ ọbala na-agwa gị na agwụ bụ nne anwụ. Na ọnyanwa bụ nne anwụ. Agwụ ga-amụta anwụ. Akwụ ọbala na-agwa gị mụ na gị na agwụ bụ nne anwụ. Ọ na-ekwu sị na agwụ ga-enye maọbụ ga-amụta anwụ. Nke a na-akọwa na ọ bụrụ na anyị bụ ndị Igbo na anyị chọọ ka anyị dị dịka echi nke anyị na-asị na echi ada agwụ, anyị ga-aghọta ife agwụ bụ. Anyị ga-aghọta ife agwụ welụkwanụ ya bụ agwụ wee na-eme ife n'ụbọchị tata, n'ụbọchị echi, n'ụbọchị nwanechi, n'ụbọchị nyaa, ka anyị wee bụrụ ndị ma na-emebi, ka anyị wee bụrụ ndị ma na-anwụ. Ka atụmatụ nwa bekee nke si na ya na-abịa imebi ụwa mụ na gị, ka atụmatụ a wee daa bụ na ife mezuru emezu. Ka atụmatụ a wee daa bụ na ife mezuru emezu. Ya na ọ bụrụ eziokwu na mmadụ ga-enwe atụmatụ n'ebe mụ na gị nọ, atụmatụ afọ onwe abụla ife mezuru emezu, ọma mbụ eziokwu. Ọnyanwa bụ ife ndị Igbo na-asị mala onwe gị. Nwata mala onwe gị, mmadụ mala onwe gị, mala onwe gị ka gịnị wee mee ka ị wee dị, ka ị wee bụrụ ife na-abụrụ ife emebili emebi. Gịnị bụ ife emebili emebi? Ọ iko ka m ji kịta. Ọ bụrụ na iko adanarị m n'aka tiwa, ọka bụ iko, maka na ife o ji bụrụ iko bụ na eji m ya agbata mmiri, eji m ya echeta mmiri. Mana ọ danarị m n'aka kịta tiwa, aga m ejizi echeta mmiri ọzọ? Nke a bụ okwu asị. Mma nwenwezi ike iji echeta mmiri. Nke a na-ezikọ na o mebigo. Nke a na-akọwa na ọ bụ na onye Igbo adịgo colonized, na ọ bụ na onye Igbo adịgo colonized, na ọ bụ na ife Igbo ji bụlụ Igbo apụgo onye Igbo na mmụọ, pụọ anya na ụbụlụ, pụọ anya na arụ, pụọ anya na echiche, na omebigo. Ọnyanwa bụ atụmatụ m ji wee sị last human. Mana Igbo na-agwa anyị na nke a abụrụ ife nwere ike imezu emezu ma anyị mala onwe anyị. Kedu ka anyị ga-esi ma onwe anyị? Anyị ga-ama ife agwụ bụ. Anyị ga-ama nwekọ anyị na agwụ. Anyị ga-aghọta ife ọ bụ. Anyị ga-aghọta ife ọ bụ, mala ife ọ bụ, mala ife ọ na-akọwa, mala ife eji sị na agwụ mụta anwuanwu. Maka na agwụ bụ akwụ ọbala, na agwụ bụ nne anwụ. Mụ na gị ma na anyị bụ ụmụ anwụ. Mụ na gị ma na anyị bụ ụmụ anwụ.
nke a bụ ife anyị ma odo anyị anya na anyị mụ na gị na anyị bụ ụmụ anwụ. Kedu ife anyị ji bụrụ ụmụ anwụ? Na anyị bụ ụmụ anwụ anwụ. Ya na ọ bụ na anyị ama nwụ anwụ, ọ bụ na anyị ama mbụ ndị ga-emebi emebi, ọ bụ na anyị ama mbụ ndị nwa bekee ga-ekeghalị ekeghalị, ọ bụ na anyị ga-abụ ife anyị bụ, ọ bụ na anyị ga-abụ Igbo anyị bụ, na anyị ga-eme etu a site n'ịma agwụ. Anyị ga-abụ etu a site n'ịma agwụ. Ọ ife ọ na-akọwala anyị na anyị ga-adị etu a site n'ịma agwụ. Ya ka o ji gwa anyị na agwụ bụ nne anwụ, na ọ bụ akwụ ọbala, na agwụ n'onwe ya na ọ bụkwanụ atọ n'ime otu. Ọnya ka o ji bụrụ atọ n'ime otu. Ya ka o ji wee bụrụ agwụ agwụ agwụ, maka na ọnyanwa bụ nne anwụ, anwụ wee mụta anyanwụ. Ọnya ka ndị Igbo ji kpọọ ọnya ijite atọ. Ijite atọ ya na ị na-agba afa, ịnụ ka a na-ekwu ijite atọ, ịnụ ka a na-ekwu akwụ ọbala, ka ị maa na a na-ekwu maka agwụ. Na agwụ a na-ekwu na ọ nwere ife ọ na-akọwa. Anwụ n'onwe ya bụ ọbala. Anwụ n'onwe ya bụ ọbala. Ọnyanwa bụ ife anwụ bụ. Ya na ndị Igbo were afa ife ndị a niile tinyesịa afọ ife ndị a tinyesịa ka o wee dabụ n'ife mụ na gị chefula echefu, ka o wee dabụ na ife anyị chefula echefu, etinyesịrị ya n'okwu anyị na-ekwu kwa ụbọchị ka o wee dabụ n'ala anyị ife anyị chefula echefu. Na anyị na-ekwu maka anwụ na ife ọ na-akọwa bụ na anwụ n'onwe ya bụ, anyị na-ekwu maka ọbala ka anyị ghọta na anyị na-ekwu maka anwụ. Ọbala bụ anwụ anyị na-ekwu bụ gịnị? Ife. Ọbala bụ anwụ anyị na-ekwu maka ya bụ gịnị? Ife. Dịka gị nwa bụ onye Igbo na mụ na gị bụ onye Igbo si malụ, anyị bụ ụmụ anwụ, anyị bụ ụmụ ife, anyị bụ ụmụ anwụ, anyị bụ ụmụ ife. Ọnya ka o ji si anyị n'eziokwu nke ndị Igbo, ebe eziokwu ndị Igbo gbado mkpọrọgwụgwụ. Nwata mala onwe gị, onye Igbo mala onwe gị. Kedu ife ọ na-akọwa? Gị mala ife, ọsịrọ gị mala ọgọdọ, ọsịrọ gị mala akwa. Ife ọgwa gị mụ na gị bụ anyị mala ife. Na anyị mala ife anyị wee dị. Ya nke a na-ezikọ na o nwere ife bụ. Gịnị bụ ife? Kedu ife bụ ife? Gịnị bụ ife n'atụmatụ ndị Igbo? Kedu ife bụ? Ife ndị Igbo na-akọwa bụ na ife maọbụ ife bụ akọ na uche. Ife maọbụ ife bụ akọ na uche. Akọ na uche. Ọnya ka iji ghọta na agwụ bụ ijite atọ, na ọnyanwa bụ nne anwụ. Anwụ n'onwe ya bụ ọbala. Ọbala n'onwe ya bụ ife. Light. Ọbala anwụ abụrụ anyaanwụ mụ na gị na-afụ. Anyaanwụ mụ na gị na-afụ bụ nwa anwụ. Agwụ mụtalụ anwụ, anwụ mụta anyanwụ mụ na gị na-afụ. Anyanwụ mụ na gị na-afụ abụrụ light, ọ bụrụ ife anwụ anwụ. Anyanwụ mụ na gị na-afụ abụrụ ife anwụ anwụ. Ife anwụ anwụ mụtalụ anyanwụ. Agwụ mụtalụ ife anwụ anwụ. Ya na ọ bụrụ na mụ na gị dịka ndị Igbo chọọ ka anyị mara ife, ka anyị bụrụ ndị nwa ife, ife ọ na-akọwa bụ na anyị ga-enwe
ife anwụ anwụ ka anyị wee na-abụ na ndị gwụrụ agwụ. Ọ bụrụkwa Ngozi Chukwuka na-ekwu etu a ka ndị mbụ na ndị egede si debie, etu a ka ndị bụ ụmụ ife afọ na onwefa si debie, etu a ka ndị debelu hibelu ụwa mụ na gị pụta n'ime si debie. Amamife emika, enwero m ike ịnọ ebe a kịta wee tụsaba etu ndị a niile si je, etu fasibụlụ ụmụ ife. Nke a bụ ife anyị ga-akọ n'oge ọzọ, mana akọwago m etu mụ na gị si nwee mmekọ, etu mụ na gị na fasi wee nwee nwekọ na-arụ gara aga. Ya na anyị na-akọwa na ife bụ anwụ bụ ọbala, na ị na-ene maka ife ọ na-akọwa bụ akọ na uche. Mgbe ndị Igbo na-asị mali ife, ọ na-asị malụ akọ na uche, were akọ na uche wee kpuo onwe gị ka akwa. Bụrụ onye ma ife, were akọ na uche wee kpuo onwe gị ka akwa. Abụ na onye nzuzu, abụ na onye, maka na nzuzu na-eweta mmebi nke bụ mụ na gị na-akpọzi kịta ọnwụ. Na o nwelụ, ọ bụrụ mgba agha, ọ bụrụ egbe, ọ bụrụ ife anyị na-enebe anya ka anyị ga-eji wee nwee ọnụ okwu, wee nwee atụmatụ anyị ga-eji wee mee gịnị, wee si n'ụwa atụmatụ nwa bekee nwelụ n'ebe mụ na gị nọ, n'ebe ụwa anyị nọ, na atụmatụ ama bịa na mmezu, na atụmatụ nwa bekee nwelụ na ọma mbịa na mmezu. Ọ bụrụ agha, ọ bụrụ mgbe egbe, ọ bụrụ ife ndị a niile anyị na-eche ka anyị ga-eji ka anyị wee mee na ọma mbịa na mmezu. Ife anyị ga-eji mee na ọma mbịa na mmezu bụ anyị nwa ịma ife. Ịma ife bụ gịnị? Ịbụ ụmụ anwụ ndị ma ife, wee nwee ife nke bụ akọ na uche, na onyanwa ga-eme na anyị ga-abụ ndị ma na-anwụ anwụ, ndị ma na-emebi emebi. Maka na ebe a ka atụmatụ nwa bekee gbadoro ụkwụ, ebe a ka nwa bekee gbadoro ụkwụ mgbe ọ bịalụ. Ọ bụrụ ọsọ mụ na gị, ekwugo m ya ọtụtụ oge, ọ bụrụ ọsọ ụwa mụ na gị ka ọ chọọ ikpo na mgbugbo okwu afa. Ọ bụrụ ọsọ mụ na gị ka ụwa nwa bekee chọọ ikpo na mgbugbo, okpogo ụwa ndị ọzọ mgbugbo. Mana ndị ma ife maka fa si esofa wee na-adị, ndị ma ife nwe ka fa si esofa wee na-adị. O nwee ndị ma ife, ndị China ma ife, ndị China ma ife, ndị Japan ma ife. O nwere ndị ma ife, mana o nwere ife mụ na gị ji dị iche na ndị a. Ife mụ na gị ji dị iche na ndị a bụ na anyị etinyebere echiche, anyị etinyere amamife, anyị amakụrụ agwụ, anyị amakụrụ ife, anyị ejiri akọ na uche eso nwa bekee. Onyanwa kpata o ji bụ na atụmatụ last human na